Ndewonu, ekele m unu. Asị ekele nwa ogugu, ekele nwanne sike, kelekwa danne nọ n'ụlọ na-eleta ụlọ. Udo dịrị unu ụmụ Igbo. Ụbọchị taa nke ụbọchị anyị na-aṅụrị na-echeta ụmụnne anyị na ụmụnne anyị na ụmụnne anyị ndị egburu oge ndị obodo lụsịrị anyị ọgụ. Oge ikwu na ibe gbakọrọ si gbuo anyị maka nene maka anyị si ka anyị nwere onwe anyị, ka anyị nụrụ na nke anyị, ebe ha achọghị mmekọ anyị na ha achọghị udo. Anyị si oke ka anyị gbalụ ụmụ ibe ọsọ nụrụkwala onwe anyị, ma o ji ahụhụ mmadụ na-agba nsogbu achụ. Ụmụnne, a sị na anyị dị ọgụ na 10 afọ ka ọgụ a alụrụ ọgụ a ka ọgụ a bidoro wee bie ọnụkwana n'afọ 3 bie. Bụ ihe m chọrọ ikwu, kama ihe m onwe m chọrọ ikwu, anyị nwawu ndị Igbo wụ ntọala obodo ahụ. Ọnwa anyị nwa hiwara obodo ahụ, ọnwa anyị nwa bụkwa n'ụzọ bịa obodo ahụ, ọnwa anyị nwa nọ n'obodo ahụ tupu ndị ofe mmanụ abịa, tupu ndị ugwu abịa, tupu ndị akwanụ na-achị nnama esi ebe ha sikwa. Ndị a na-achị nnama otebe aka ha bịara, ha ka bịara echi a n'ala obodo jide si n'obodo wuke ha. Maka gịnị? Ndị ọcha kwanyere ha, dinyere ha ukwu, si ha gawa. A sị nwata nna ya dinyere si ọ ga-azụ ohi, na-ejukwa abụọ agbawa ụzọ. Ike ndị ahụkwanụ ndị ọcha, maka ndị ọcha si n'aka ndị alakụba na-akwanye ha, na-enye ha ihe niile ha ga-eji lụso anya ya. Maka nsogbu ndị ọcha nwekwa na anyị nwa. Tupu ndị ọcha abịa, ala ọwa anyị nwa bidoro ya. Ọwa anyị nwa nyekwa na ya ha ọzaga nga orie. Ọ na-awụ site n'oge gaa oge ka ndị a bidoro gbanwee m aha na-arụzi ebe a ha ruru akpọga Naijiria ma ihe ọ pụtara. Ọnwa anyị nwanyere ya aha ahụ Ngorie. Echemchi enwere nwafọ Igbo ama ihe we Orie so n'ụzọ 4 ụzọ ngozi, ụzọ ọcha, ụzọ Chukwu. Ngorie pụtara ala dị nsọ, ala Chukwu nna, ala ekekere ụwa, ya wụ Ngorie. Ọwanye nwanyere ya ha tupu ha eme ya ka ha si mee ya gbanwega ihe ọ na-awụzi na-awụ Naijiria. Anyị nwa ama ihe ọ pụtara, ama ihe Naijiria wụ, kama anyị ma ihe Ngorie wụ, makwa n'ebe o siri bido. Kama ihe m chọrọ ikwu okwu ya wụ, ọ wụ eziokwu na ọgụ anyị lụrụ eme na ọgụ afọ 2010. Kama anyị nwa anụghị ọgụ afọ 2010 n'ala ahụ. Ọwa anyị nwa ntọala Ngorie. Ọwa anyị nwa ọwụ Igbo, ha hụ ala Igbo. Ala Igbo bidoro ebe ndị a na-akpọ ndị Kongo wee ruo ebe nwanne anyị ndị nka oge azụrụ ahịa slave trade, ndị nke akpọrọla ga doha ha na ebe a na-akpọ Senegal. Ile anya ozugbo ala niile nọ na ebe a na-akpọ West Africa ala Igbo. Ọwanye nwa ndị mbụ tụrụ ntọala n'ala. Kekwa ka a ga-esi bịazịa ọ wụrụzịa ndị achị nnama bi n'ugwu ebe a na-akpọ Afrịka, bi n'ugwu ebe a na-akpọ Afrịka, ndị ọcha chụtụrụ n'usie na-abịaziri
chọọ iwerezi ebe a niile. Akwa onye kpọ ha bịa wụ nwa amadi a na-akpọ Usman Dan Fodio. Anyị kwesịkwara n'ilezi anya maka ndị anyị na ha megi ihe. Enwere hụ ihe ha bụ n'uche. Enwere ihe ha bụ n'uche. Akpa uche ha dị omimi. Enwere ihe ha bụ n'uche. Ana ihe ha bụ n'uche adị mma. Ha bịahụ maka ọdịmma obodo. Ha bịakwara maka ọdịmma mụ na gị. Ọ ihe hụrụ agwara gị sị na ha na-achị nnama na inye ha ebe ha nnama ha ga-eri iri. Ọwa iwu ịchịma nnama chi ya ebe ke gị. A na-enye gị ebe nnama gị ga-eri nri. Anyị nwa na nwoke anyị na-akọ ugbo. Anyị achọghị nnama gị chọọ nnama gị gbuo nnama gị rie nnama gị. Anyị chọọ nnama anyị azụrụ nnama. Ọwa iwu chi anyị ga-enye gị ebe nnama gị ga-eri nri. Anyị na-achị nnama, anyị na-akọ ugbo. Nnama gị bịa rie ugwu ihe anyị na-akọ. Kekwanụ ka anyị ga-esi rie eri nyekwanụ ụmụ anyị nri. Chia nnama gị ebe ke gị. Ala bara gị ụba. Akwasị na ha nwere. Ọ ha nwe ọgụ 3.10% obodo. Kekwana ihe iji ebe ndị nwa bi ọgụ 3.10% obodo. Kekwana ihe iji chọrọ ịnarazi ndị nke bi ọgụ na ndị nke bi ọgụ na 5 ebe ha bi. Ọgụ 3 ahụ kwesịrị izuru gị. Ọgụ 3 ahụ kwesịrị izuru gị nye ma ewu na ọkụkọ gị ma nnama gị ri. Ndị a nwere ihe ọjọọ ha bụ n'uche. Ọwụhụ maka nnama. Ọ ka ha siri bata lee ụmụnne anyị ndị Awụsa nara ha ebe ha na chịga ha. Ruo ugbu a mụ na gị na-ekwu okwu a. Maka ọ ka ha si abata ha bata inye ha ọnọdụ. Ha gwa gị na otu ha si eme otu ha nụ ya anaghị enwe onye ga na-achịkọta ha ka ha hapụ ị na-eme eri. Esinye ha were otu nwa amadi nọ n'ime ha mee ya eze. Mme matala ime ka eze ahụ na eze obodo ha nọ ebido zọwa onye wuzi eze. Ọ ka ha si mee ugbu a ha mega ya na obodo a na-akpọ Kwara steeti. Ndị a dị njọ. Ihe niile ntọala atụmatụ ha niile wee atụmatụ ọjọọ. Ndị be anyị mepee n'anya. Unu ekwela ha wepụ n'aka enwe ofe ka ọ hapụ ịwa aka mmadụ. Enweghị ihe dị ka ndị anyị na-ekwu okwu ha ama ihe a na-akpọ One Nigeria. Ha ama anya. Akwa ụbọchị ahụ gara aga ka nwa amadi ofe mmadụ na-ekwu na onye isi ala ụbọchị taa gwara ya na ha nwere ike echefu ka anyị siri gbuo ndị isi ha. Ma na achụnụsị ọwa anyị wagburu ndị isi ha. Agwaghị ụmụ okorobịa ji ọbara ndụ mere chi oke na ha nwachọrọ ịkwatu ọchịchị nke nọ anụ tụọ atụmatụ ka ha ga-esi kwatuo ọchịchị. Ma ihe ha mere ka ịkwanụ nke ewerela ihe ụmụ okorobịa 3 ọwa 4 ọwa 5 mere werezie ya bụ ofu obodo si na ọha nwa mere ya. 1966 coup ọwụ ndị Igbo mere ya. Akwa 1966 coup wụ akwawu onye nọ na nga wụ Chief Obafemi Awolowo sponsọrọ ụmụ okorobịa ọbara ndụ n'ahụ. Ọwụzi dat na akọnuche ha ọwa echiche ndị awa echiche ndị Igbo niile. But kama onye unu kpọrọ shọwa onye isi obodo mepere ọnụ o ji eri ji na ede kwuo shi dat Igbo buru ndị isi ha. Ọ maka Chukwumanzi Ọgwụ onye Igbo. Chukwumanzi Ọgwụ wuru onye Igbo. Ọ pụtara na Chukwumanzi Ọgwụ na-ekwu uche ndị Igbo niile. Ọ gị wee mata utu ndị unu na ha na-emekọ ka ụbụrụ ha dị ka ha si eche echiche ka obi ha dị. Obi ndị a dị njọ. Obi ha dị njọ ebe ụmụ Igbo nọ. Ọ Igbo mepee anya maka ndị unu na ha bi wee ke ha chọrọ ndị ha ga-eyo aha wee ke
enweghị echiche ọma ha chegara ndị Igbo. Enweghị echiche ọma. Onye a na-akpọ onye isi ala mepere ọnụ o ji eri ji na ede kwuo okwu a na ndị Igbo gburu ndị isi ha. Ama m na ndị amị ise ahụ so mee 1966 coup na atọ n'ime ha wu ndị Igbo. Kama ka ezi ihe o nwere iji mee wit ọha na eze Igbo niile, ọ na-apụtasịrị si ndị a niile na-ekwu okwu Igbo. Ọ pụtara na ndị Igbo niile gbakọrọ aka si oke ka emee mgbe e mere 1966 coup. Onye Igbo wụnụ premier Nnamdi Azikiwe. So ka ịgbalụ ka ọ na-asị wuruzie Igbo coup. Ha echefukwa na achọghị ikwu nke bụ eziokwu na ọwa Awolowo n'ime nga kpọrọ ụmụaka nuo ha ọkụ si ha ngwa ha gawa. Ana ụkwanụ na omere ya si na ọwụ Yoruba coup. No, Awolowo mere ya site n'ike ya na ihe nwe ya chọrọ. Maka onye ahụ ọ chọrọ ndọrọndọrọ wụ ihe na ya n'ọbara. Onweghị o nwere ime shi na ọwụ Yoruba na ọwụ Igbo coup. But kama onye isi ala mepere ọnụ o ji eri ji na ede kwuo na ọwụ ndị Igbo gburu ndị isi ha. Ana ihe inu n'obi onye Fulani niile n'ala ahụ, ala Ngorie, ihe nu ha n'obi na Igbo gburu ndị isi ha. O ji atụga ha anyị o teela tupu egbuo ndị isi ha, ha otela ha gbuwara ndị Igbo. So ihe anyị na ha alụga ahụhụ maka na egburu ndị isi ha, anyị na ha alụga ọwa ogbu. Maka mụnwa gere ihe nwoke nwa amadi ahụ kpọtafa Abeluwa kwuju ọnụ ya kwuo si n'ebe ọla ndị Igbo gara ha chọọ iwere ihe ọla ha achọ izi na ha kacha eme. Ka ị ga-esi kwudo okwu a? Enwere onye jikọ aka na ga amụtala ihe, enwere onye jikọ aka na ga enwere ihe ime ga-enwe. Igbo enweghị ihe ha napụrụ gị. Ha anyị megawa ịgba mbọ. Ọkwa ka ha ji naracha ihe niile anyị nwere were naanị ọgụ pan nye anyị. Kama lee ebe anyị na ụbọchị taa, lee ka ihe si agagara anyị. Ụmụnne na ụmụnna, ụbọchị taa wụ ụbọchị anyị nwe imepe anya mata na ndị anyị na ha nọ ndị anyị na ha nọ ụmụ anyị na ha kwụ ndị anyị na ha nọ so n'okwu anyị siga mmụọ nakwa na-ekwu okwu asị. Ama m na ihe niile ihe dị ha agaga anyị n'uche. Anyị nwa chọrọ ịpụ, anyị nwa chọrọ ịgawara nke anyị. Mana achọrọ m sị ebe ọla anyị agala, ụtọ ọla anyị esila pụọla, matakwa ahụ na ala ahụ ala anyị. Ala ahụ ala Igbo, ala ahụ niile site na mbido ruo n'isi wa ala Igbo. Ọwa ala Igbo. So anyị hapụ ya gawara nke anyị. Ihe ebe ga-akpakakwa n'ebe. Ihe anyị nidiri iwu, ihe anyị ga-emewu idome ihe ka o kwesịrị ịdị. Ghara anyị nwe atụmatụ ịghara ihe ga-ahazi. Maka ndị anyị na ha na-eme ha esi nne na ha esighị nne ha obere mmadụ. Asị egbe bere ugo bere, ha nwachi ịnụ anyị na ha ga-anụ n'udo, ha nwachọkwana ịnụ. Anyị ga-ahazi ihe were ha obodo, hazie obodo ka obodo kwesịrị ịdị ka anyị wee gaa iru. A na-ekwu okwu a na-ekwusi ike na ala ahụ ala anyị. Ngorie wụ nke anyị. Anyị na ụmụnne anyị ndị Yoruba na ndị Hausa nke anyị. Anyị kwesịkwa na iwere ọnọdụ anyị. Igbo mara onwe ha. Mgbe ndị Igbo matara onwe ha were ọnọdụ ha, obodo ga-adị mma. Ọ ga-adị mma ọwụ maka ọ ga-adịrị naanị ndị Igbo, ma ọ ga-adịrị ndị Igbo mma, dịkwara ndị agbata obi anyị na ụmụnne anyị ndị gbara anyị gburugburu mma. Bọtụ obodo ga-adị mma ma anyị were ọnọdụ. So anyị nwa kwesịrị ịghọta ndị anyị ghọtakwa n'ihe e nyere anyị aka. Akara aka anyị kara aka. Anyị agaghị ekwe ka ndị Buhari si bịa mee anyị hapụ akara aka anyị. Akara aka Igbo
kara aka. Enwere ihe kwuru dowe anyị ebe ahụ, enwekwa na ihe mere o ji wụrụ ntọala n'ebe ahụ. Ụmụ Igbo, chee n'uche, mepee n'anya. Biafra, udo, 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 udo ụbọchị taa.